It depends na mmadụ. Chọọ ife ị ga na-eme. Chọọ something doing. Chọọ ihe na-ewetara gị ego. Onye na-edepend na mmadụ a na-akparị ya too much. A na-eji etiri ekpere. Ife a suppose ihe gwa gị a na-agwa gị. Ihe a suppose ha izi gị a na-ezi gị because na ọ na-enye gị enye. Imeghe ịnata mkparị. Mana ọ bụrụ na onwe ihe ị na-eme, ife ọ gwa gị okwu ọta okwu eze. Mana ọ gwa gị okwu enyi ha ịkparịa ya. Mana because na ị chọghị ime anything, ị depend na mmadụ, ị na-aya ego, iwe dị got isi n'iji nọmba ndị na-esendịrị gị ego. Nọọsụ ego ka ị nyere ya na ịchọ ego na-enwe ndị ya onye gị inweghị shem, inweghị ihe nne. Ihe abụ ihe ibiri echi sọrọ ọnụ na-ekwu na onwe ndị na-esendịrị ya ego na ọ bụ ego problem ya. Ayịyọ, agbụrụ ayịyọ, ọjọka, chọọ ife ya na-eme ka ugwu gị dịrị gị. Chọọ ihe ya na-eme ka akparịdobe gị. Ọ higburu onwe gị, ike gị, anya gị niile dokwasa na mmadụ. Na-akpọsọ kọọ, sendịarị onye kpọpụ onye ya sendịarị gị ego. Nke sendịpụrụ gị ọ bụrụ ajọ mmadụ. Nke nyekata gị enyekata enyeghezi gị ọsọ isi na ego ha bụ ego ọgwụ ego. Nọ ajọ mmadụ. Aka ejisiri gị. Ịgwọrọ ọgwụ ụbịam. Gwọọ ego ọgwụ ego na-abịara gị. Maka ihe ofu ka ekwuru. Maka na ndị mmadụ enyekata na ha enyekata ha ego ha sizie na ego ọgwụ ego na ego ya ha bara mmadụ uru. Maka na ha achọghị ime anything. The man their relation ọ na-enye ha ego steeti na-esendịrị ha ego na-eme ihe niile a na-eme na family ya. Mana ọ sị na ọ ha enyezi na ụkwụ a na-apị na mkpụrụ adịghị ha ji ịchọ ihe ha ya eme. Atụgharị ha kpọba the man onye ọgwụ ego na n'oge shem. Look for something doing. Chọọ ihe ị na-eme nke a enyezi gị enye bụ for support. N'ọhị gburu onwe gị gasara mmadụ si ya na-enye gị ego ọ gị ka ọ na-akụrụ onwe ezinụlọ inwe ihere ahụ eme ụnụ. Ị na-ayọsa ayịyọ yorikusi yorinda ọjọka. Nwoke kwesịrị inwe ihe ọ na-eme, nwaanyị kwesịrị inwe ihe ọ na-eme. Etu o si na-adị chọọ ihe ya na-eme obere ihe onye na-ewepụtara gị ego. Then nke ị na-ayọzi ayọ bụ for support. Onye godi gị onyehe gị na ọ bụ onyehe gị gbakọba ihu chọọ ofu afa baa ya chọọ ofu ihe gwe aka echiri gị na kolota ohibe gị na-akpata anya bụ ego. Ihe ji ọ bụ na onyehezi gị kpọba ya afa ọjọọ. Chọọ ihe ya na-eme. Mmadụ ịnọ nkịta bụ ezigbo ihe. It depends na mmadụ, ichekwubezina na mmadụ. Chọọ ihe ya na-eme. Look for something doing. Ya na-enye gị ego. Ịnọzi na nkịtị ya echekwubezina ịkpọzi na mmadụ ya sendị arụ gị ego. Ọ na-ebute mkpali dị egwu. Agwaghị ihe a suppose ihe gwa gị. Chọọ ife ya na-eme. Ịghọtago?